The Imperial Philanthropic Family agbapego amụma agụmakwụkwọ n'efu ha nke afọ 2023 maka ụlọ akwụkwọ ọhaneze nwebe ụlọ akwụkwọ sekọndịrị na South East nke Nigeria bụ nke gụnyere Anambra, Enugu, Imo, Abia nakwa Ebonyi steeti. The Imperial Philanthropic Family bụ otu ndị nyere mmadụ aka na amasị bụ ndị na-agbata ọsọ ma bụrụ ndị mara nke ekwe na-akụ sitere na South East nke Nigeria nakwa na mba ofesi. Justice Onyemobi kọrọ na ebumnobi nakwa ebe mgbado anya nke otu ahụ bụ inye aka wee kwalite ọnọdụ nke obodo na nke akụnụba na mpaghara South East Nigeria site na ọmụmụ ọma dịgasị iche iche achịkọbara nke ọma nakwa amụma nkwado nakwa ịkwalite mmụta ọlụ ahụike nakwa mmekọrịta obodo na ibe ya maka ndị ritere erere site na ịdị uchu nke ndị otu ha. Gere akụkọ a n'uju. N'okwu nnabata ya, onye Chief Executive Officer Best Brain Contest ma bụkwaziri onye isi oche otu Akpaza bụ onye bụkwaziri onye mkpọtụrụ nke otu ahụ bụ Dọkịnta Frank Igbojindụ kelere otu The Imperial Philanthropic Family maka ichepụta nakwa tikọ isi ọnụ iweta ihe dị otu a ka ọ bịa na mmezu bụ nke o kwuru na ọ bụ n'iji wulite obibi ndụ ndị mmadụ site n'inye agụmakwụkwọ n'efu mana kwazere ebe ahụ kwa otu ahụ nkwa na ha ma mmechu ha iru kama na ha ga na-eso nzọụkwụ ihe kpatara eji wube otu ahụ. High Chief Darlington Nwabunike bụ onye bụ onye isi otu ahụ n'oge ọ na-ekwu okwu mere ka amata na ụmụ akwụkwọ ndị ahụ dị n'ọnụọgụ 250 bụ ndị anabatara na amụma ahụ bụ nke ha wubere bụ nke o kwuru na ọ ga-enyere aka ibelata ihe ịcha aka mgba na-echere ụmụntakịrị n'ihe gbasatara agụmakwụkwọ. Na ntụnye nke ya, onye wubere otu ahụ bụ Chief Evans Emesim nọrọ n'oge ahụ cheta ka esi wee wube otu ahụ n'afọ 2019 bụ mgbe ọrịa COVID-19 mere ndị mmadụ ịwa n'ịchọ ihe oriri ha ga-eri n'afịa. O kwukwere na ọ nọrọ n'oge ahụ wee kpọtụrụ ọtụtụ ndị enyi ya dị iche iche bụ ndị nọ na mba nakwazi ndị nọ n'ụlọ bụ nke o kwuru na ha gbakọrọ ọnụ wee weta ka ọ hakwa ha iji fụ na enyere ọtụtụ ndị mmadụ aka na mgbe ihe mfiarụ anụ a. Onye ọzọkwa kwuru okwu bụ onye Education Committee Chairman nke otu ahụ Chief Chikezie Okonkwo mere ka amata na njem ọbụla dị anya bụ nke a na-amalite n'otu nzọụkwụ ma kwukwezie na na-adịghị anya na ha ji amụma ịnabata ụmụ akwụkwọ ruru 1,000 na amụma ịgụ akwụkwọ n'efu. Mmemme ahụ bụ nke emere na n'ọba akwụkwọ Kenedike nke dị n'Ọka dọtara mmadụ 16 n'ime otu ahụ dị na 250 bụ ndị kwadoro n'ụdị ha.